bash. Mbalele small yes papa komor akokotamor femiru if you go take yi mara ke go ri mbalele benji nri give mo to me ano be be era mo chiko chono go menkuro I mbe na abugi ma yo bo mo korjin nu na ikwe ga akọ obo mo korea ya bo shiji oshikbo anata chama de sembe oshiji na azaga ihe jeko ye mebi inere enya ngugire jina mujeko jegu nwosha ni malo onye ni malo eka ma dagna ma abugi simna gejik asmugo be zuto fata kuchitonu kuchen ir potagi kesh abije ko jero so ejide kigena kama nere enya men kama na gerenchi ijeko janom ben ihe jeko ye mebi inere enya ngugire jina mujeko jegu nwosha bi inere enya na mbe ifo mbe na m na mu na ezin ga ka nwosha ifugu chem anuma afuni ya ifugu chembe inere enya mbe na ineje ne ho onye nweji sem papa gba na onye nweji abia igbawa inuru ya na mukar anuma mam papa gba na onye nweji mere gini abia nere enya mbe jeje nere enya mo kansa ya na no nwe gba botere ko ne mebi emi umade chukwu kereke kogburuji de one no nwe emegite kogburuji de na yara ji karuna de ma be shiji oga bo bote jiga mba ifuma obugi jibo jiga na kponku mu onye nwe abia afumam pobika ifuga oh this man brought up ega kama mo ya ngugar me mfruzo gibo kutam ni meje ni so bad again mata krera abu me gere me ye stable so le mga magiti mje meme gba na fuma afula bo ayi echiche nwata kri na egbom echiche egbom TMD keme bne jeku mushimbe na gbali na ekumeji na nke because ye na ga na atụrụ m n'ọnụ ekesu m mkpobo m ye na m nwere onwe m na ga na atụ ya m n'ọnụ eka kemgbe m ji eme na biko gịnbe m ji eme nke nso gbali gị na nshire m ebe na afọ na ejere m be papa mo wera so azonto onye nwejo azonto onye nwejo papa mo gba boso papa mo gba boso azonto papa gba ba azonto onye nwejo azonto onye nwejo ameguto na egburonu gufeshisonu mo ihe lele dị n'ime na imor na meri kpochemelile ana meri kpochemelile eka jidego papa mo eka madegi ya onye nweja bianu oshijo azonto oshijiyo azonto eka madegi ya papa mo gba boso ema papa mo gba boso azonto papa mo gba boso azonto papa mo gba boso mboliva mgbem ya bia you abia give me many ya onwe gi o jimbe ni ogbo gatar mbe na be musumemo ogbo ya ni boshi obo amba jibu ga jile give na egumegu egu na obo nda ime ha ame kama na gno ame mu kama kare anya nweje papa mo gba boso ga uzo obo na gno bitemi na bobo ga kwa ya gburu imeji G4 ta jibem se ha ya m na obo onye na echukwu kereke koro ha ga jina simbo gno bobo o megunu mere ye do kana me onye gweji na agatale ba si me bia vochite okwa vochi be na vochi bi na vochi ye o je to shi bibo ekele do shi izimoshi ameke oshi ekele do shi ekele do shi ana ma ha ana mezo shi ini gezo shi no bo ngba iruku ndo matro ika me hiji ya bia nekede ndo matro ya ne ruku enwo sha mba
bịa Jerukwu enwecha. Eziokwu. Maka na ude nunu na-eme ebe anyị na-adịghị ọyị. Chere m mbịa na, chere m mbịa. Ị mara ime? Amefeni gị rizie na alụ mebiri. Meka kpọjolu na mbe fekere ha, isi na ọ bụ na nke ndewe. Ọ matụ maka na aja aha. Ụka chere. Chere m ka man ka ikpere m nọ n'ala. Ikpere gị nọ n'ala ebe larịrị oshi. Ikpere n'ọkwa mbe ikpere m biko nụ ka ụkara ikpere m bụ na n'ala ị ga-afịa ka ejijele mbọ ka isi ọm na nke ndị taza ya echile mgbe m jikọ ya bịa echile m jefe edishọn iji abịa ebe fe nmi ajụla m ese ọzọ na amefukpo lile chile amefukpo lile chile ekele ọzọ na ha na tumoyi amala nwe ikuta ha ọzọ ha na tumezbo ogamu memo amabie chile dara ọsọ dara onye nwaje papa ma baba se da e mara nwanchi na no be onye ona obia ihe na neme mbe na ba oguso mgbe mba na mu na deji na eguji m ke m na nwo mche echekwe ngwa na ayi mu na ayi gị na ayi ha o ya oje bukwa bosi na gene ndị Awụsa kwusuru na ma bịa je kwusuru na ma mbe na asa na gari n'ụzọ be chezore juma mi mar mo bụ nke ndị Awụsa a na ga ma ju ana obugo bo bịa na mal mbe mmadụ okwu agụmaghị chile meme ru shop bịa na chi bịa nsogbu adịghị na aragaje emete echile meme ga-efe mee ya bụ Buzombe memo karen ya ni gere wembi uche gị kwu mbe ngere robia wembi uche gị kwu Oba gwa dem mago. gere be gwaram Obi ga no go egu ya sini no go. gere be ka Azonto gba mu nete. ete Papa gba azonto. Papa gba azonto. Onye nwe jabia azonto. Papa wa bia kpo Onye nwe jabia azonto. ya no ha na be ji gikona Aba ga mbem ji gikora. o ha na be ngwar gị wo Bi ga no. ihe na be mutar papa gba azonto azonto bugun Na gane line ya. Ngu ne me kru na time ya ga ime. Time ya ga ma ngba nu ne bongo ne te kwokri kwo. Ngba no fo no man kun. e madrin Gembe. no nwere mbe nwe ken fo kra ha ga edije Iwe ne. ọsọ bụ na nke ndị ọma ọbọ mmadụ na he na wi mmadụ ịga nnukwu be m si ịgakwa ma ga mụnyere Chiga na gburu gị mgbasa. ama m bịa na ị mara ihe bụ ai numa m ihe ịga nfụ m si na ịga na ihe ndị na-eshito gburu m enya na ọya be ndị asị m ka manụ gị bụ nwa m na ihe na jụ m ọmọgụ mgbe na gị nere ekwa m na lawa bee ga ji ihe na-ekporo m enya gara jụ m ma ejelibe m ma ekporo ịgakpo ibe m ọmọgụ na-ekwa m dọra dọa mbe Tegiri megiri kwesịrị mana n'ihi onye na eme gị na mo yere onye rabi na gwa nna gị n'enweghị ike ikpuchi nna gị anụmanụ ihe na-agagwa gịnị kwesịrị ịma na-agagwa m na m kwesịrị ịma sọ bụ onye na ọ bụ gịnị bụ ekele sọ bụ nke ndị ọmatụ nke ndị ọmatụ chi ga-enye gịnị ga-eka ị mara ekwuru na na-eme mmadụ mmeri o nwere igwe na-agbụ ga-eka m na ya bụ chen a na-awụ mmadụ ekpụrụ ihe gị ị ga-anọ mmeri bụ ma mgbe m ga-eji nwe ọpọchịchị ije eme na m chọrọ ije we neke nwa chịrị Aponye famar ge ro ni bo ni bezgoto nyorubu. Oye na bija akota ihe ndị gị na ndị be gị. aga mezgoto nyorubu. Dị na mudoshi. Ihe na bija akota ihe na-ehete ndị be gị.
Oge mu nwere nke ụwa atụ ụwa. Ọ bụ ya bụ na-arụ na m ihe na lele. Ifugo ime okpologo na oge na bembara. Imeji m n'ụlọ bụ ya ugwu tato kpakara ta kasịta ọsatọ ọsịga bụ ya bembara. Figo na afụfụ nọ. Afụfụ daga. Ihe na. Daga na oge na amịraga. Oge. Chero, ọ bụ zitere ndị be ya bịa ngara maka bọsịn. Ọ bụ gozira ha. Isi ma ọ bụ bịara ọ bụ gozira ha. Onye welete. Ọ bụ ego bụ ezira ha bịa wuru. Zira ha welete. Bọsị bịara be m fụmụ dọg na. Ma arụkwana gị. Ekuma ya arụ ije asị na mmemme joke. Ọ bụ gị na ihe ka asị na mmemme joke. Dịka na m ịnọbata ndị be m bịa enehu dọg na. Bọsị ije kwenye. Ewerute dị ebe. Bọsị ije ka ya ezite ya ma ebe wetekwa m ọgụ n'ọzọ. Bọsọ m na ka asị na mbe join. Ya anya ọ bụ na nwere ike ọjị wetenu m ọjị. Ya na adam ọjị nwere ọjị nọrọ m wotaba. Ole na ole ga awan m ọjị ma ọ bụrụ na m bịa. Tem ga na ọjị na nweta ka na nga. Ya ye wete sese ba m ngar. Ina adam ha sisi ba imar me nwere sisi ba. Ya ye welite ni nwere. Mega no bi afọ choi jabo ene ya chọrọ onye ja dan. Ị ga ajụ ni. Na bata njure m afọ. Ị ga ajụ. Lere umre ka na nwe mari fi jeruti ya na ajụ shi. Oni bia be m ne ha be m ne. Na. Evi ko kom gna bum ta ga de mo no na ko ido ko do bu golodo. On no bata vru levu na mi vungam. Alguma ne be sen meri. Madam Saint Mary. Imane ke china ina se group ni na church. Oge kwege kwini mu mo bi afu shiri. Ma afu ga. Na na ma meru ne kom. Ina magaje mom. Na meje ba mo. Ngimano ne me so ayi ko wo shi video ga ne je. Wo shi video he ga ne je. Aga bi fuga. Aga bo. Ya. O doi del klimoy. O doi del klimoy. Onye kwan ya dịgị tọ imeta onye. Igwe dịgị n'efu. O nwere ike tọrọ. Ọ bụrụ gị dịgị niile enwe na ọga na dọ. Onye rutere be ke ka ba gbajikwu. Ha na me. Nke ọnụ m gwara gị na na-emezu omenme. Nke shedin. Ọ nụgị ba m nechi. Bido omenme nke mgban. Me megite me mara. Ọ dị nwete m onye ọzọ. Mgban bọsụ visitere ndị be ya bịa wụrụ ọgụ. Ọ bụ m guziri ha ezime ego bịa na shedin na ma anyị ngara ma ya shedin. Ọ dalara n'oge ashwan. Ị nwetere shedin n'oge ashwan. Oge ashwan da. Ai ba mara ga mba. Mba kere. Ke mo sha ba sha de. Ashwan. Ụmụ chi na je koja lata na heje koja evlete moto na heje koja arolo na Christmas go je. Ni mo ge mana ni. Ike mo uru mayo. Ai fe bude he na na ge. Bang. Allah. Ana. Daga ke na mu ma ge je ka gana. Oh, ga de ge si mar no be ge bam na kwat. Ma ya chi ri he na. Maga. Allah. Ba ma choma ngo yoche. Okay. Udel. Mete kore mo bia na. Ala. Ono gondang bag. Ina pa chi no boss ne. Afu ge mere make afu. Ezo. Ne ya bugu ta afu ke me na shit da goi. Shit da goi. Pa chi ku ne. Ai foge ya. Chikwe. Obu ya ba na don. Ala. Mama nde. Hele je gbo menu ashwa na Ebe chikwa bo ale kpoge chim. Hele la ga mgbeturu. Hele nwemego onye non gbere so mo na nde. Okay. Mam temo nonso. Ihe dị n'ime na ọ bụ nke onu m na-abịara ibe m bịara. Na ọ bụ gị jere arụ. Na m na ndaji aye ntaja lachi. Ya be m chọlatara achalata ụkwa. Okay, bịara ji gị na aga ilachukwu nta. Ya be m chọlatara achalata ụkwa. Ha. Daga yirje me magai. Na shogwo m. Aba sị na ye da. Egele digete. Ina na sun gele digete. Abi asị na je ke dilinde. E magudo nwe mo. Imeme he ha. Obuna paso no. E magudo nwe mo. Imeme ha. No na mamu e wedi we na mamu onye bo. Na mamu ga na adaga. Ola kwana gị. Ha, ko na yigo kudele. Ja. Gede egunu na ja nogare n'afa. Abi edilego. Ihe mere na anọta afọ 10 ta afọ 5. Nọ m na nke m na-ege abụghị nke ja nọ n'afọ 10 na afọ 5.
na mam ga papa ga ne pam dagara ni yedi ni mebe ne o mata shwa na edem yob ji aga bụ mgbe ọmụtali to ọmụta na ọla na afọ 15 ọmụbe ọmụta to bụrụ na afa na abọ mụtara na edem yob maọbụ na afọ 15 maọbụ na afọ 10 na edem yob na ọ bidoko n'gị arụ nke ma ọ matara gị nya Mọgụ na mbọsụ m duru chi na agọ nwa m ya na mbọsụ ụmụ chi chọtara na ha butere mmanya ma ha nere m ego isi na mgbe ndị chọtara nwa gị chọtara ya na-ewutere mmanya ma ha ewutere ha nere m ego ọ bụ rure ebe irere m wo kpọọ da taba ma nya bụla emele sọbụ hayarin bi hayar m wo kpọọ da taba ha ewutere mmanya nne gị ego m wo kpọọ da taba ma nya bụla emele ma nya nwa nchi na bụla emele m nwa m na-aga abụghị nna na-enwe nke m bụ ama m ga ọ na-emege emege ama m nugere enufu ihe kịta ọmara ihe ihe n'aka na m ga-enwe aga na fuge na-ere mara ihe na alele ọmara n'ụlọ akwụkwọ ga ọ na-emege onye te ọ bụrụ na wuri moto je na-eviri gị moto ma edere eji akụzi m achọ dọị ma ọ na-enwe aga mara ọ bụ nne ife ọnwụcha na nọ mbọ na-agba katapọt bụ ọkụ n'ime gwamalaka m bụ ndụmọdụ ya mmanya bụ jevute orute ọzọrọ mmanya nọ evutele mmanya ma ọzọ ekwekọ ụta m evutere mmanya ma ọ na-ya aka m kwuru ma keme mere ya gbalịrị nọọsụ ya ọgadma ya ọzọ bịara bụ onye asịbụ na ya jikọ ya zụta nwa chi na ndị zara sa nta jikọ ya zụta duga m n'etu Mbọ. Efuguna bụ mkpọ bịa dị na mbe. Buru na ifugu ụzọ na enya na alele ikpo. Ikileme ndị Enya na alele ikpotere ndị be ihe na na-agbata enya ma ifu gbegbe enya kpọrọkpọrọ ha na gịrị na-afụ ụzọ bụ ga-abụ gị bụ onye nwere nwari nwenya be ga ejighị nke gị ji afụchiri ụzọ bụ mmanya bụ ihe ji mmanya ajụ kutukutu bụ Karị gị na-ekene m ibe m ga-emechi m n'egwu na afọ na azụ hope mbe. Kara ma m jere. onye na-abụ gag onufu m na-agwa gị si nọọsụ ajịkọ ya azịghị na shọgwụ ya bụ na ọnọnwa ọsha ya afụ tuku mgbe nọọsụ achịkọ na moto na-erute mmemme moto ga na ma eche na-eche so ị na-enwute gị ị na-enwute gị ọga gị na-abịa rịda ị na-enwute gị n'udu na oyiziri sọm na odebere ka mfe bọzọ m dị mkpịrịkpụ ude ifu gị mfu m na-agwa gị ifu ihe mfu m aja na-agwa gị emedo teye ma ọ dịrị ta mkpịrịkpụ ma o soro elu na ihe mmadụ na ọ gaghị chọtara gị ashọ ọgwụ mbọsị gbachọkọ mụ ntanta o nwere ihe ị na-arụ n'ụlọ afụma tụgọdụ uche na ọ bụ n'okala mụ n'okata mụ kwelere ntanta wadu n'ofe ịkọgọ ife gị iri gị ihe na-efu na ọ bụ rie nri nyụọ nsọ dị ma rie nri na nyụọ nsọ ịchụkọta ekiri na eri na ọmụma gị na-achụ jere ji akwadoro na-abụ ma ọ bụrụ na ọ ya were ọnụ ya ka ọmanụ gị ihe ọbịa were ọnụ ya ka ọmanụ gị ihe ọbịa ma gị na-ayere nwa udele ebe na gị na-akpọ agwa asaa na-agịrị ka ebulete na moto m ya ka ma gị tukwume na niile veju si gị ndị gịnị ma ben kaba ihe m na-aka bụ na onwe mgbe m na-eje ntana ma mmemme nwa ngozi ka aga mgbọ ụwa gị ọnụ na-akakọrọ m nwa ngozi ka nne m ga-agbalị nwa ngozi ka bịa bụrụ na ijere nje ezi mehe na ịgbalịrị ịnọ onye ngozi ka bụ onye ekelekwa eflefu ike eflefu na-ejekọ m tembe na-efu mgbe m nọ ga-akọ ma i were ọnụ gị ka manụ ya ga ọ ji abụ nde ọ dọgọ ime gị ọzọ ejiri latara ya na
Munu mumu latara bukuto bicho latara baba. Memu ibukuto longa manda kana ibukuto. Moto kana kamate. Na ijeme hada paka. Ijija awu maiki. Abi no ko eka le muta de. No mi jere mi ja kwado me. Kwado me luwe. Na mbo ko na enwu n'elu. Me me diri gi beg. Gbale won sha na mi ja kwado me no se moto ani ge gbo oge na moto agu. Gbale mi ja kwado me mi unu gbale la chi raz. Nje ke ma mbula agbasele kerosene ko bugan. Ana ga agbakwa kerosene o bugo kerosene bi ko ja Abugo ke kerosene. O bonu fu m na nwa ngozi ka na eje ba m na-ekwu maka na anu me ko ku kerosene. Ana ge pe shushu ambo mu na che ko ri mu je poche mi ma abugo shu aba na ekpo mbe ni fu. Ni na egwe obo asho bi ko ja mo. Asho ogu kwa. Gerechi eje kokwe mu ka alata ko eje kokwe me. E ga na larute. Ekpo m catapult m je ko na. Eje ko ya ekpo Catapult m. onwere onye jiko ya gbapute mbom asịna na alụ ogombo Aka kpo memo. so mi wo gbatutu ene no catapult m je ko na. Malaka shi neje ko jeji Je ya kwado me bali. kwado mo siso fumbasi Anya mu katake. uwanto Bili mu manya mu se ba se ohodrin magaso kwa. ohodrin yana ke kanise ga no ndo Iya kataba ngpa. o me ma nyere Iya kataba ngpa. Ai. kwado wo mi Ben men na ga ci ga jane kana mije masana. Eja ko ti jama isi. E bo palma ga tadi fumbe. Ha. Janye. Depan. Gomani ho mije masana na ho. fude na alọ na memu gozi megmu nu jere Gomani ho mije. nde ha na ị ga-ejekwa ma asụ ọgwụ na ejekwa bụ nje ọkwụrụ n'ifu ịkwụrụ n'azụ Ise. mejọ ọkwụrụ n'azụ gịkwụrụ n'ifu Ise. izere gịzụtara Ise. shedi ọgaga bụladalada ya nye ire nye Ama ga na eriju ahụ. ị ga na-eriju ahụ mgbe gị nweme echiche ịmụre ma ịmụtara Ise. ihe nfogedere ibe gị na-eme bụ ị ga na-eme Ise. ma gị ezila ochi Ise. na ọ bụ gị na nweme akọ na uche ma ichetere na nna gị na nne na ọba asị na ọ bụ nna zebụrụ nwa nwayọ zezegere nna ịnọ ya na ọganere ijekwa nwa ọcha unu na ndị ochi ezutele n'ụzọ ndị eju mmadụ ezutele n'ụzọ No ga be na intelligence. Lesi ma bo gam. no les ma ọ bụ Agam ba ya na ide zut. ọda ya na onye na-efeziteko unu na ndị amosu ezutele n'ụzọ unu na accident ezutele n'ụzọ Ga be ha na intole bu ndi Jesu ten me makwara. ma mmemme ka kpụ n'ime na aka na n'okwu na-agbọsọ n'ọnụ na ọ bụ ha na-agarịrị ị ga-ejeko weta ka gị bụ ijere bụ a na-agịrị ịfụga eja na na-egbute gị Tele monu mi na ka. ịmago lọd ngozi bie na m na-enye ekpo ego na ka ha na-agịrịrị ha na-egegbute ya eja na-agịrịrị ma a na-egegbute ego gị ma ị ga-agụgbute gị na-egegbute ego ole nwere ijekọ ihe nwe n'ụwa na ochu agba mena obogo wori ọgbụrụta na ifugota na obogo lile Aba ma gba le ka gba le. Ha nu ga gbali ko. E ga gele wan china. Ya kala pa manu mo na mje ko. ọ bụ oge bụ ọ na-agwa yara fiti ọ gaghị ma o medogburu gị oge a ga na-emedo gị ga na-emedo simenti Poter to ko traza na sabe hana bun jeje ndo ko ni mu.
Nde ija. Nkari ko bi bana nwete ma do eja pe na oja ba ni. Oja oja ba ni. Nai. Ne o de no kwa ga. Memo wozire echi gnek. Na bo. No omba ni. No ga bo ne ka go be mo ga maru. Catapult mo medraga. Yere no me consisten gi. O me consisten gi catapult. Erancho. Ige tida ya bo man gozika. Amezi. Anlata. Amezi nwa ngozi. Obi ile ije no move no swara moto no na agbali njezi be nwa ngozi. Jedore. Ta era na oni fa de mago. Ai fa ibutozo. Uchi. Bye bye. No. Enya na lo. Enya na lo ka. Isobe ana bokaka. Ude. Meka. Chuku bi mebu me nwa chi na shimbe na gbali. Ai zumike anga munyi jati. Obuga be bo be na bana saga. Gende be na rara. O hage go bo dog ni ngura manum na budun wana be mo. Ifumana ine kuje no go me nwa kanjo. Megere je kuje no go mo ihe ogo na afọ. Jani. Aga ba nga je meruge. Ai kuje agbali manyi jeme na ngelo osimbe. Ma mara gai. Oda. Ihe merum nende iba gwezu. Nemne he mweme. Ne ngale ne he ga ne mi yendu. Ala ni politikini. Gai ko bangi ri mo meme ihe na me. E be ba gwezu. Obu no ba be chara fi good. Modo mo yan ni. Modo mo yan. Ga mu brege ha. Na bi ma ha mai bo imu na ge kwari ye papo no ga mu na gi japa. Ifi ja mari gu na zi gu ndi mu na. Yawa. Good. Como me digo te mamara. Yes. Nde. Promise. Doctor. Hello. Ya imaga. Atuma kwa. Nuna boss. Kwa. Una ngwasha na bikoro kugo kwesira nwa. Chemist, doctor MD, boss no chori koku mazu nuko doctor MD. Nuko doctor ndi no gesonu sir. Imaga. Atuma kwa. Dere gi jeje gi yiro cheka cheka. Ma nwa ngone ma me bia ba su fukwe mukuma. Eso fo komere go kwado. Bole bo bidore. Gechiro korizo. Ai. Ite chile ko is baga eno de mere anga go go iste ken gbon. Ba sen mo bi ye de ma ga ma mo bo mbo. Ode. No bo mutakri mo sha bo no katuno ga na jo de ni ni. Ememe ge iste ken gbon me se ke me bangro. Ja bo ni choko go na ye nyen gen. Ijikwe go gneka. Ejimene. Ano kon ke ta bu go nkosa no bo. Ijere foto isem na na no ga ba gba posa gere mai na no mo na ta. Me. Nana. Ejara osisa. Ngae. Ngawa jirike. Nke mbụ bụ gorido gburu nri onye befe nge ya ma ọ bụla bụla ochite oge iftabịa nọchite m ụzọ n'ọnụ shedi m ma ọzọ bụ
Ọbụrụ na o mechire gị ike ịma na ego bụ ịmara ka ọ na-eji amịwa anaghị amịwa ọ bụrụ na o mechire gị ike rishire ike ịkpotere ihe rishire ike ọ bụrụ na eme gị nwaanyị nwe iri nwaanyị ma o mechire gị ike rishire ike na nsogbu adịghị n'ọbụ ngwụcha n'ọla ya mbe eji eri ego mbaga o mekwara abata kwamana ya na ụma ihe ọmụmụ na-ekwu ọnwa but ya bere ga-ebere n'uche o ya bere gị n'uche biko iji ụwa ekwe n'ife ofuta ọfụsọ ọbụgwọ onye azụ ofuta ọsọ ọbụgwọ ma m dị na-eha gị na ndị ji ụgwọ na onwere ọzọ yes. Debo. Ndi. Chemist. Doctor. Alakwa. Yedaga? Adamo. Yede again I recommend kana ha na odaraga. Kwa. Kana mega gaga. Obi tonara meho regremo no share makwa tamte go ni mege no bi mara ogu ji irete ja la ya mo shwa. Ona taka tana yo. Ona tamata. So gwada gina. Amni ene go ku ya. Eje go gina ka. So gwada go buru maka kego. Misi mo buna maka. Ego go ba pe go boji kilik. Ya bu 200. Bije ke wo line. Menye go ku ya me. Hola. Irete ma gujala ane gabu gunsu. Ne fa bu gunsu kuna ne fa VM no na no. Okay. Hey. Wow. Adama. Adoya ne gbaro so irute no ke na believe na. Ori abona bota no video tari re ne ri dia. Ike bukwa. Adoy. Ne go guna be he like GCK. You don't go in your before. Engele ge. Na be ngmara he na okwala. Nga. Borole andi roni. Bo da bo ne la bi fe ngele ge iri jori ho. Gijeri e bu ga na fo nwa odun ben. Obo buru na mechire gi hike, rishire ike. Na oda no o mere gi nwari ngiri de nwari. Ma o mechire gi ike, rishire ike na so gbadak. No be nwosha na shigala. Me o nwere nwunye nwana m chiri di meme eho na nye nsogbu no bi mara ogu ji rete jade o na me ire. Okay, odime. Osesh. Me shilile na nafia obe tonara ne ho. Nufo bona mana de di me ba bia ga na apigba shi da ga ka. Na so gba de na anagete miss kebe na ogwa na manye go ogwu. Je ka la dogu yo ngara na hu corona no la. Hey, ndi di me. Ya ko to yo mga na pia she ka iwo tisa asegu wotuku. Wotuku asegu wotisi. Nyamele shi mama mara kaga na ya jani na. Mama zo. Yawa. Nga. Ifo isa ya ngpe. No bo ngpe he no. Ya ha kutala tembo na. No ya kpopo ngama. No bo ngpe na inshallah. Ndi gaftare gole. Mbam no 250. Mbam na abuna shite na ngbede nye ge go ka.
Agabdo waje me ya chitebe m gafutara na shade ntan ama m tego na dị na-emere m isi na nwa na-eresigo no onye ya chọrọ nje keje eweliwe na be ga mbọs ji kugara ino o ngede he nweten ngego epipi nye ihe ọgwụnụ fụ si ari eri ye wele gị eri ọgwụ mo we na village ya bịa ja no Isi-Uzo na ebe m bye bye adai la dore la dore hey awa Santa ya. Aduh koi. Kita tadi naji muka koi hotel muka haji. Ama mtiam jeme customer bag. Ende Dah ada bagai. Asyik gila nak kau kena shade mu. Ayah kau kan gak punya macam je fikir. Dia cita mau kelas nama mor. Nama zo. Nak mau bak. Asyik gila nak kau kerja kau ya papro pasi batara na shade bena. Ina mau apa mu mereka nangun. Keru dia biar. Ya bosu lu mekudia ni muna ora bela apa main yokeo. Apa tam? Ashile na kori ka kori. Wala mna shie ni mo bije la bana shile na kori ka kori. Dena bem kana ka cho, ma cho ya. Ko ya na ma sinde mena bu yino ndera. Ndege mutina. Una be bu yino ndo kana ko. Acho mi achacha. Shigile mo biasa aku korang ini shigile. Acho mi achacha. After I met people. Oye kò fòtọ́ sọ̀rọ̀ náà àbọ̀ náà nùkù náà wá ọ̀yà tó fòtọ́ sọ̀rọ̀ náà kọ̀ ẹ̀gbẹ́ ọmọ òkúta náà náà ṣẹ́ra àjọ mòdì ẹ̀ nàbí kọ́. Good afternoon, sir. Good morning. Oh, we're horror. But she got a collie. Mama can be gone. Dande? Oh, good. I got it. I got a good boy. Oh, good. I got a I got a name of him. Now, what am I looking? What am I looking? What am I? Let him look at me. Okay, yeah. Okay. Queen, been a no honor. Okay. Didn't be surgery. Don't you remember Queen? Oh, my father, Baffet, don't have you seen no men. No more him. No, Queen, be the boy mad. One person is one way. What am I saying? But don't mean I love what but I can't forget. But don't mean no bola. No, but get it up now, sir. Okay. Who get it up now, Sabina? Oh, yeah. Okay. Ini you no kasoro mojana. Anam pomo mad. Apande. Oh, chiruma. Apande. Very nice of me. Apande. Obu mejiana. O daraga. O daraga o we ne ko. O ko barshiri. Jani una karịa meka nde obundu buku chetebleke me unya sanf na Ama. E maga ya. Okay buku aruna. Obo he chukundoso.
burete onwe ọ bụ ndị puku arụ na ọ bụghị ndị puku arụ na nwa gị bụ jiri nwa bịa n'ọbụghị afụba na bịa isi na-agba m ya gị nara akpa gị si ya bịarị fọnụ ọ gaji abụghị na ọbụla ọbụla ka adịghị mmadụ arụ ya onye apị gbara chloroquine onye dibụrụ okwu chloroquine onye dibe chloroquine onye agwọtara chloroquine ọgwọ mmadụ nwa gị bụ ọ gaji abụghị achị gị na ka ndị oyibo bịa bịa dịrị dichi maatụ ma ikuzi m achụ ọgwụ na ọ bụ achụ ọgwụ bụ n'ukpuru n'olu ga amụ bịa ma ikuzi m ofu